Nke onye chiri na zere, ọkwa na ihe onye ma ga-ama ya, maka na mgbe eji ekwu a na-eteka. Anyị nwa bụ ndị Igbo kwenyere na ụkwa ruo oge ọ daa, na a na-amakwazi n'ọkwa mmiri tufuo ozuzo. Ekwekwana ka ihe anya gị fụrụ gbanaa gị mmụọ n'oge elulu elu, maka ọ na-agwa gị ihe ndị ọgaranya na-agabuge, ị ga-asị mba, ka ị harụba ka ị ha. Na onye ọbụla buru chi ụzọ na ọ ga-agbanwe onwe ya n'ọsọ. Ekwekwana ka ihe ị nụrụ na ntị ma kwenye na-echeghị echiche banyere ya butere gị ọgụ gị na ndị mmụọ. Ka ị marakwa na ihe ọbụla ị na-eme n'ụwa na ọ bụ sọ gị so wee bịa ụwa, mana ọ bụ sọkwa gị ga-eso wee na.